sudden iburu chala ndị ba ụmụ awụlụ Ifeanyị sị na mbe sịrị ndị ikwu nne ya na ha na-asị na ya ada abịa eneta ha mana ha ndị mee ya ihe ha ji wee obere ihe gbara hụ ngwụrọ na o ji obere ihe gbara hụ ngwụrọ mbe sị na ndị ikwu nne na-asị na ya ada abịa afọ ha mana ha ndị mee ya ihe ya ji were obere ihe wee gbara hụ ngwụrọ nya kedu mgbe ọ ga-eji gagidezi wee ruo na nke ikwu nne unu na-asị na ndọma ha abịa afọ unu mana unu mere ihe otu ndị kịta mee na ma nji obere ihe wee gbara hụ ngwụrọ anyị maalụ na mbe ada aga ije ọfụma nwayọọ mbe so na anụ ndị ada aga na n'ije nwayọọ nwayọọ ọ na-aga mana ndị ikwu nne kwesịkwa ịtụ anya mbe na onye na-akọ ji ya na-eri ikwu nne na ọsọ chụbịa na ọya ekpu na n'okpuru mkpa ji nke ịbụọ bụ na ya na ndị ikwu nne na-ese okwu o nwee ndị ahịa ejebe nne ha ochie mama ana m eje ebe amụ nne m ha azụ m n'akwụkwọ ana m eje ebe amụ nne m onwe ha kpanyere ka efe ha menugolu m na o nwere ihe o meelie kemgbe o ji m nwụta ya si jụọ nwa ahụ ụlọ obi na ọ na-akwụ ego one na onye na-jighọ ụkwụ wee mụ ikwu nne ya dị nkwadebe n'oge eji nkwụ wee mụ ya ihe eji amụ nwa dị ana bụ ụkwụ ọkpa ị na-eje ha na-achọghị ime nwanne ijego be diọkpala unu si admjebie ogịna diọkpala unu nọ n'ọncha na nụnụ na-ekute nwa sekute nwa asị nye ekute na nwa edikute nwa ime egwu ọ na-enye m nri si na ajọ mkpọrọgwụ kpọọ nwata ofe mkpu enu ajọ mkpọrọgwụ kpọọ nwata ofe mkpu ngidingi